a time, I thought my intestine was coming out because I must be a. I don't know what I was. Oluchi, Oluchi si na ọ nọ na Amazon na ọ chọrọ ichange shower tap ya. Onye ahụ. You're welcome to Beer Parlor Discussion on Anubot FM. OPP Worldwide. Ijele! O nwere ndị nke a na-awa ọkụrụ wee wee m na-agwa gị eziokwu mụ Every na day I agwa gị. like ịchọ okwu every time. Waga, Ayi ee. Waga, good. Yeah, Jawani. Wait, eh. Waga, very quick, quick, quick. Waga, enwere m story to tell, very interesting story. Ihe Biko, mere m biko. this night. This Hi, particular night. This particular night, oh. Oh Ekwuru my ife a. God. O nwere ndị na-ebe a. Ah, okay, kedu ka o si jee? Waga. Nke m eji. Thank How God, far? thank God me not here. Ihe mere m this night, you know. A na-ekwu Gbaa m okwu okwu n'ezi. a na-ekwu okwu this thing, ije shower, you know, you use you use but ihe emego m this Isi night ya. oh, this night, this night I said something mere m this night, waga. Onye a gị Waga, waga, ị waga, try ya, ị try ya. just discovered something new on the way. Bad one. Nna O chere. eh, nna kwa gị. O chere. Waga, ihe Iji emego eme m ya. this night. I have a testimony, please. This testimony. Testimony na-ekwu na Ifeanyị shower ga-agarakwa ọnụ. Wonderful one. Ekwupụ isi, ị ga-akwụpụ isi ya, waga. Kwụpụ isi ya. Ikwupụ isi ya. Ka o wee press, Please, enwere m gbalichie ya highest. testimony. I have a Ah, ah. testimony. Tinye ya Unu temperature dịkwa ị chọrọ, ready tinye ya for temperature this ị chọrọ. Shower. Ka ọ dịtụ obere Chai. hot, o wee ka o shie, merụtụ obere ọkụ. Ya na Oke, tinyekwu tikwu ya temperature. tee ya, tinye ya temperature na-ere obere ọkụ. Ọ nwekwana oge na-erechi ike, just obere ọkụ. Ya na-akụgide ya. Waga tii sucrose ka m kwuo this thing. How? Enwere m testimony. Gị na Sucrose mekọrọ ọkwa Sucrose ọkwa ya kụziri gị arụrụ a na akwa Sucrose kụziri gị anya Waga, akwa waga, waga, chee ka njụọ gị ajọ waga, ọkwa Sucrose kụziri gị ya. Waga, ịma ihe menụ. Waga, I know I've been so horny. God, what's wrong with me? I don't know what's wrong. Ịma ka m gwa gị Waga, eziokwu, ka m gwa gị eziokwu, what is wrong actually horny with you bụ ịma, let me not say it the way ọ ga-adị ka ọ nwee ife merenụ. Ịma last time ị chara anyị nipple, enwere elu ndị oke mkpi ji ya wee marụọ ncha nke ya gbụọ n'isi gị dị Oluchi ss. testify says we Ma ndị won't lọrọ na cut nlọ. you short. Ma ndị lọrọ Ndị na ji nlọ, ndị bịa gị gbọrọ n'ahụ. ncha n'isi gị dị ss anọ na-efi ya n'anya gị. Lọrọ ya na nlọ, bịa gị n'ahụ. Abanyego gị trolling na nlọ de. Waga, the sucrose or Oluchi ka m confess ya. Let me Chere. confess. So ihe ị na-ekwu now, let me get something straight. Ihe ị na-ekwu now, Waga, so you actually went to try it waga, ọ bụ this ejikwa m night. ịsa alụ normally o, like let Ee, me just go iwe to iwe take cheta my ya. shower. Iwe cheta ya. I don't know. Hey, Sucrose dịkwa ka oyi white polo. Ọ bịara Make way, make way, make way. White polo, white polo. White My polo. boss. Make way. Ọgịrị na-afịọ. Hey, make way. Agwara m unu make way. Sucrose. Sucrose gara ije. Ana m awaga ka nke na-eme. Na anyị n'obodo na na anyị n'obodo biko ee akwa ife m jụrụ unu bụ benefit marriage unu akọrọ ọtụ banye. Okay, this shower game a unu bidoro n'ime ebe a, Sucrose wa bidoro ya? Atry m, Waga. atry m. Hey, Ana m like eh, ana m like onwere ife na-atọ m ụtọ na bụrụ eh, m na-eme travel because we travel a lot. Ngala airport, shower airport, eh, all the very na N'airport. Sucrose agbakwa agbakwa another one. Sucrose. Sucrose, Nke my bọọdụ. my life is in Sucrose danger. airport. Ana m Eme. Yes. So m na like use airport toilet sometimes because of the shower. Oh, the very sharp. That is the ebe nsi wee find it out about this shower stuff. So So and then Arab country dị very hot now. So shower ya mmiri anyị anaghị enwe mmiri oyi, find enwe bụ sọsọ mmiri ọkụ. So nke toilet na-aga adịba Mmiri ọkụ. one Sexy, Airport warm like shower, that. everybody. So close, you putting me in Sucrose. Airport shower. Sucrose, sucrose, sucrose. Shawazi. Yeah. Ifụkwa ka o si alacha ile, nekwa ile niile ị na-alacha na shawa. Waga, ka m Yeah. kọrọ gị Ị makwa na ị lachara ile kịta, ị nwere idea na ị lachara ile? Eh? Yeah. Ihe mere m this Yeah. night. Nekwanụ. Nkọrọ unu ya ihe mere m this night. Ebe a nwere ike imechi because ihe mere m this night o So, meme ma chegoro ka njọ, ma che ka ngwa, che ka che ka nghọta Silva. Silva che ka nghọta. Ị nyụrụ, ị nyụrụ, ị nyụrụ. Asị gị na ihe mere m this night. Waga, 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 ọ bụkwa A na sị na ị arụ nyụrụ ọka ejugo mmadụ Silva oyi na ahụ juru ya oyi. Waga, I was shouting. It's like somebody, another person is in the Nne bedroom tipụrụ with me. Chineke mkpu. Waga, tipụrụ Chineke mkpu. Hey! Onye couldn't name any. Wait, wait, chere. Let me understand something. Hold on, let me understand something. Like I need the 10 people in the Waga, bathroom. I was not waga, Eh? especially ndị nwere this ability to use this their finger. Ịghọta? Eh. So, Na ọ nke ị a ka na-agwa nke a. gị, Like ọ nke a. cocky finger. No, Okay, ị na-achị ihe n'ime. Waga, close Nekwe shit. nekwe ya aka nekwe ya aka nekwe ya aka nke m ejina. Hey, Chineke m oo. Ọ gịnị na-akụ ihe a? Gịnị ka a na-akụ ihe a n'isi ihe a? Kọkọkọkọkọkọkọkọ. Ọ ga-etete n'ụla, tete n'ụla. Ọ gịnị bụ ihe a? So, waga, Tete n'ụra ka a iwere na-akpụ ya. Tekpọmoshie. iwere aka, Ee. iwere aka, iwere Ee. aka eh, with the shower. So, itinye n'ime Wow, gbanye wow, dị wow. mmiri. Experience Congo. Shawa. Ịghọtago? Ee, ọ na-agba wa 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 wa. Ị niile pụta. Hi, hi, mba, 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 Sucrose. Sucrose, you are deep in shower. Sucrose, you are I'm deep in trying shower. to. Sucrose, you are dating a shower. Sucrose, Sucrose, you've been dating a shower. Waga and the and Ka m gwa gị eziokwu, Kemeji. Nkemeji, adịrọ m sure na Nkemeji na-edeti waga shower, mba. Ka ka m Waga, gwa gị The eziokwu, way, ka m waga, gwa gị waga, ma ma waga, escapade. waga, waga, Escapade do you mezi. do you do you know Onye oh, your Kenya. name? Onye eh? Kenya Waga, do you, wee sị m na nne na nne na m chere na nna ala ọdụ. Ya Let me go onye and try na-achị m. something now. Ngwa na mbịazie na bathroom ya ka o gosi m something. Ma bata na bathroom ya sị m tụkwuru ala na m hukpuru ala m ehukpuru ala ka m na-ehukpu ala ya just gbara m tap ya nye m osisi nye m ihe mkpụrụ osisi ihe ihe shawa ahụ kwụpụ isi ya kwụpụcha isi ya nye m ya sị m jide ya n'aka m jide ya n'aka sị m nga were ya na na ọ ga-agbara m mmiri ya na na m just chụwa ya nọ ebe ahụ chụwa ya ka m na-echowe ihe ke ee hele dudududududu ọ gịnị na-akụ ọ gịnị na-akụ nke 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 ọ ga nke mmụọ nke mmụọ nke without m any chelu respect. nke m chelu nke m chelu mgbe ọ na-agba eh, dududududu like Ịma, ịma na ebe ịma, a as ebe we a dị speak, open. as we speak, o nwere ndị nọ na shower ha jidekwa phone a wee na-ekwu ihe anyị na-ekwu na Nke m ịma Waga, nke a ọ bụ that nke a chere shower Bịa dị bịa sharp. one chere side chere bịa Nke m Eh? bịa one side. ya ibichido one side aka Sucrose, wee gwa the thing. Sucrose, Ọ check na-agbọ and So Sucrose, check and kwuo something. Ka m kwuo nye unu my experience nke m nwere yes, n'abalị a. See, Oluchi, ọ bụ oh na my inwe goodness. shower Yeah. na-enwe two temperature, na inwero shower na-enwe two temperature, ị nwere ike iyuzu kata nke dị warm, use nke dị cold, Cold. mixie ya. God, God, Yeah. anyụọ m pieces this night, Hey! God. Nye ọ Anyụọ jụkọta oyi. pieces Ah, this night. ah, ah. Oyi. Chere, Ọ na nke oyi ahụ, chere, oyi ahụ ihe ịnyụ bụ nke oyi ahụ ga pieces. na oyi ahụ ga na-agba Pieces, ụmụazị. oh my God. Anyụgo pieces, Nna anyụgo like ya eriri ka ọ dị afọ. warm. Nna like ihe dị warm. You Nna, will not, kedu ihe you will na-eme not, ebe a? you will not even want to come out, so especially Hey! that Oh, one. oh, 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 oh. Kedu onye bidoro this thing? Ọkwa Waga Olivia? at Kedu Waga, at a time, I thought my intestine was coming out because I must be a I don't know what I was. Oluchi, Oluchi si na ọ nọ na Amazon na ọ chọrọ ichenji shower tap ya. onye ahụ? Onye onye ahụ. Eh? Oluchi chọrọ ichenji tap. Ọgụ Mana unu eh, dorie. Waga, like the experience bụ one in a million. Chegodu. Ịma na Shiva say, you know, oh my, this their finger nara banguna their pussy. They can't put this their finger to wash it, like wash it very well. Hana remember. Mana muga bangu fanike ma. Mani fo bana me katapa. This their finger where bafanike kapasa ike pasa. Forget it. They will find it by them shower. I don't know why. Maybe most of them are mad about it. And I'm going to okay. When I'm a protest, I'm see end shower because I really don't think I like the sound of this shower. Shower is amazing like this. Waga, do you know the feelings? Sucrose, let me put it to you straight. Sucrose, you've been dating a shower. For a while now. For a while, Sucrose. Oh my God. It does kabaru lapado shower. Na ko shower shege. It does you go shower. Ebe ọ ka obi, ebe ọ ka ị ga-eme ihe mmadụ lagide shower. Laa shower airport. Ịma na mmadụ abụọ gị para onye abụrụ anụ taa na shower. Onye abaghị ime na shower. Kedu ihe bụ ihe a? Nke bụ showers n'ime ebe a. Shower. I mean, my problem with Anna, we are the Kushawa name. May Jawani not the help play. You own your Nabani, don't say it. And if I what got you a cleat, eh? So I never I never travel, especially open in big crystal, you know, crystal na big. Hey, I like to hear. Silver, Jawani. Waga, I'm going to be your joy. Hey! Could I put it back? Could you put it for the first time? Yeah, the Olivia. Nana, as you speak, all the Jawani Okananyo. I rap for you. Take a want to comment section. Can feel you off, man. Jawani, shine. Oh, you're that shine. The glow is different. I'm even trying to explain this thing between Anna and Dom na my crystal now. Wait, Sucrose, listen, don't worry, man. Actually, the thing, eh? Then Njay will mistake move Roya to the warm side. Oh God! Oh, either way, either way, just the way I remain there. Remain there. Oh God! Oh God! Only an me start. I'm not. I don't know about the shower. I'm about shower. Man, I add go there. Una add gear to my curriculum. I'm an about the shower. Yeah, mua gana banya shower. I will be in control of the tap. Mua gana hot and cold. I will know when to switch. What's all this? Actually, try. In a situation by wishing Gano with a man. Eh? Okay. I agree, Sal. What I go. So more the person that the person because I'm a finger assassin. Since the person, I'll master the person. I will the shower. Then I'll spot down. No baba. No baba. Ọgba ị ga-agbakwele gị because ọ nwekwa ike dị ka a very big mgbamgba iyi. Oh my God! Oh my God! So, eh? Oh my God! Oh my God! But brown. I was telling you now, Kawa. I was telling you now. I was telling you now, Kawa. Brown. Aga m na kebe na ka kekwa ka mgbọmgbọ yi ege ete m isi nọ n'okrito ka ọ nọ. Ọ jebekwazi na No. Onye na-agba anya nke nwaanyị It's a license. Wait, nke nwaanyị somebody said etiele one license for one operating section. shower. I will, there have to be restrictions in shower. What is all this? There have to be restrictions in shower. I don't have a shower. I shower. So one bucket. So 1 million a bucket. So bucket. What is all this one? Sucrose, I'm gonna shower. Sucrose, shower, shower. Hey, Sucrose, you get captive of shower. What is all this? I'm sorry. Shower, shower, baby, this night. Shower, man. Shower, man. This old man. We have to see. I regulate. I get regulation. Silva, try that side join nke because when shower nke. I know more side. Wait, so close you can Chalo, I'm gonna go on your way. Chalo, check. I know the pioneer of this rubbish. This is getting out of hand. Sucrose, your clit cannot toggle. Shower. Shower. Sucrose, he made return. Open up, make an attack together. It's still so sweet. Oh my God, it's so good. Hey, Olivia. Okay. Yes. Olivia. Was the one that said that she was the one. Olivia. She was the one. Yes. Olivia. Oh, Waga. She said that. Waga. She. Olivia. Me. Now she Olivia. Waga. Olivia, na you Akwagunwa. Gogoro mejo Akwagunwa. Oh, Bugo, yeah. Are you guilty? Are you guilty of this crime? Yeah, we cry. You just committed a crime. No. No, silence. No. If you go lost with shower, stop talking to me. Stop talking to me. If you go lost with shower, if dress affair na waga bude na shower bude in dress affair mama. Nanya, stop preaching shower here. I'm not getting one problem. If you go lost with shower, eh, Olivia. Waga, bucket asa. Onye ọbụla ga-ego bucket. I get no more shower. I get better shower. Ijiri bucket na asa enwe ya na-akpụ Bella. Bella ha ijidekwa ya like this kwa na-agbakwa ya na-awụtụkwa the thing na the thing. Ọ na-enwekwa effect. But it's not Bella. It's not Bella. Shower is good, I swear. Iko a na-eji ekuru mmiri. Iko. Onye bụ Bella. A na-eji ekuru mmiri, that Bella. Ọ na-agba agba. Ima iweta ewuli aka gị like this na awụ child ten na-atụ bullshit. Gị na-arụrụkwa ya nke enweghị shower, ndị na-enweghị shower. Akwefu nna try ka m kwụsị shower, ị na-ebute more stick. Gụnwa, a na-ekwu na ọ gị butere shower here. A na-ekwu na ọ gị bidoro shower n'ime ebe a. Olivia, what is Olivia, what? Olivia, can you hear me? What is this? Yeah? Everyone na-ekwu ka anyị ka anyị ga-esi wee come up to speed. Nature vibrator and Efena. After this call, now more and a shower, man. Waga ha go maka vibrator. Shower when you put akwa, enwekwa vibrator. Shower. I don't like the sound of this shower. Nna agwa unu eziokwu o. Shower mesịrị nwatakịrị nwaanyị abụ Silva. Nekene ụdị joy, nekene iru ya n'abalị a. Ihe a ka a na-akpọ confession. Jawani, ị confess go. Jawani, Silva dị ka onye nyụ, ọ dị ka onye nyụ spinal cord. Nene iru ya n'abalị a, nekene iru ya. one black for you. You confess go, Jawani, one black for you. This is Huh? confession night. You confess ọfụma, one black for you. Jawani, Jawani, Waga, ọ ka na-atọ ọchị, ọ ka na-atọ Waga, ọchị. asị gị imetụ your laugh together, o metụ your click, the thing ka na-atọ gị, the thing ka Oh, God. the thing ka na-atọ. Ah. Etiti, bring glass for me. The thing ka na-atọ, ka Ja- na-atọ, because this woman, ịrapụ, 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 how, you, oh my God, how to say this? I like, I like, Ịrapụ, I like rum ịrapụ shower. ọmụ. Okay, chere, Ja, ọ kedu, ga-awụ maka ya ihe awụ shower wụ enyemaka ndị ndị na-enweghị enyemaka. So ọ bụrụ na isi like ya, whatsapp ndị ndị mepere bido ya wụ okay, society shower ha bụ mere ọ enyemaka. ga-awụ ihe bịara. You need the tools. Waga, waga, You stop need the the tools tools. now. Shower is the in thing now. Okay, so I Ihe don't a use na the tools. My ịhụrụ legs, nwaanyị my ihe a legs, let me na-atọ. tell you guys, my legs was vibrating. Ụkwụ m na You go vibrating. Bịa sị ka m vibrate. were aka m were jide ụkwụ m. That was the worst part. The thing that na-eme m ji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 . Ijenne. You get the point. Waga, This is it called was as if confession night. all, well, it was as All if confession all, night will live all for. my N'anya, goodness. n'anya, ama m ihe m na-agwa gị na nsị gị na somebody can actually fall in love with shower. If Shower. Sucrose nọ ebe a, Sucrose dị in love with shower. Sucrose a love go shower ka m na-agwa gị. Hashtag, Before take nwe, shower before, now. before nwoke edete Sucrose na, o need ịgbaji shower, gote bucket. Kedu ụdị nonsense And dị ihe a? ọkwa na nwoke ka nkwa gị Biko, kedu ebe ndị ị oke na-akpọkwa ya mbido n'ọnụ. nọ? Kedu what is all this? Jawani eh, Destroy the whole Jawani, shower. Eh, Jawani eh, Sucrose. eh, Ịgba ụkwụ ya n'ọnụ I ara don't before. like this. Ị na-agbatụbe ya n'ọnụ ara before. Like kpọlite eh. Mba, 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 ejina nke a gwụsọ m egwu. Eji mba, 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 mba. Ejina, echi, echi, ejina ọnara mba, dọntọ, n'anya, eh, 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 Olivia, mụ na gị ga-enwe problem o. Mụ na gị ga-enwe problem. N'anya, ijina, ọ bụrụ nke just ka ije n'ọnụ ala now. Waga. Akwụghị na-agba na okritosis n'akụkụ. Just pụtawa there, pụtawa there. Kedu what is all this? Easy way Waga, to stand sorry. a nipple. Easy Stop way all to this stand a shower. Stop it. Stay five. There's no more shower. What is this? Stay five. Mma, Okay. mma, mma, Waga, what let's is stop, this? stop it. No, Waga, no, stop your no. topic before. We Your are previous, angry. We are. your I previous am riot period. here. Go to the shower me here. No, No no, never did not. shower. No Chere. end shower, please. Shower Sucrose is is in love with the shower. Sucrose, they go in love. Happy Sucrose. Chere, I have to have Ịma one mere okay. What is all this? What is all this? Eh? Waga. Mba, Waga, mba, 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 mba. aga m I'm ekwu not. ọzọ. Eh? Aga m I ekwu. bet my Aga m sister, ekwu Eh, ọzọ. help, eh, eh, help, eh, help eh, a eh, sister, eh, help eh, a eh, sister, ozugbo. help a sister, Hapụ gịnị? help a sister, Hapụ gịnị? help a sister, Ugboro ole ka ị nyugoro help a tata? sister. Ugboro ole ka ị nyugoro tata? Waga, I will be, I go beyond because the thing is like, oh, oh, oh Ọ my na-agwụkwa God. ike. Oh Ọ Ọ na-agwụ na-agwụ ike. m Enwere ike. mgbe ị ga-anyịkọta nyịkọta. Enwere mgbe ị ga-anyịkọta nyịkọta ike eji asawa ha ga-adị nsef. Gị jichi ike gị ku ume ndụ, iku ume ndụ gị debe ahụ gị bịa jọs dị na ịkpụzi n'ime bịara nke ihe a gị dufe gị gbanyezie Oh my esi God, rahụ they stress. made me go, they made me go, oh my God. They made me Hey! go. Mba, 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 mba. Chere, kere, bịa, kere ofu onye oke mgbe n'ebe a. Biko, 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 biko. Na-enye m enu, na-enye m enu, na-enye m enu. The only reason why this shower will have to continue bụ na unu ga, oke mkpi will have to be in control of the shower. They You say ghọtago? shower bath is an enemy. M na-agwa gị eziokwu. Ọ na-abụzi nwaanyị bakwazi bedroom nkịta ụjọ abịaghị arụ. Kedu ụdị ya dị ya dị? Eh? Anytime babatum, onye ahụ babatum n'ote aka nyoo ya enyo. Onye bakwazi bedroom ichekiwekwezi onye echekiwe. Wait, Eh? Unezu, Ịtụbakwazi today is the first day mmadụ I ga-atụbakwazi stayed bedroom more ụjọ. than I stayed about 1 hour in the bathroom. What? Akwịma waghachi ga Hello. something esemokwu Hello. Hello. Biko achọrọ m ịkpọ Eji m aha onye kere ụwa ayọ gụ biko. Biko yọrọ m nụ nọ. Biko. Anyị na-eji na nna nya ndị oke bijize nwụọ. Chibu jisie shawa. Onye nwaanyị. Butuo the shower. Ayọ gị. What is all this? Akụkọ shawa anụ a. Ị ga-anọ wa ahụ. Ọ bụrụ na achọrọ ka anyị meere ya otu n'ime ebe a. Unu jụ ọkwa ọkwa Nwanne m nwaanyị, ewetara a na-ekwu nke o kwuru, ọ na-ekwukwa ọzọ. Onye kwuo kwufuru onye a kwufuru onye a Ihe m ji wee bịa this night bụ ka m nye testimony. efu. Mba, testimony i mere ya ka Benọfụ, ya ka Benọfụ. Thank you, my brother. Thank you. Ya ka Benọfụ. Thank you. Na bekee nọ n'ọfụ. Ewetaziri ọzọ, biko. Opa. Ndị oke bijiri the house. Eh? What is all this? Say no to shower bath. Eji m aha onye kere ụwa ayọ gụ biko nwanne m Biko nụ. nwaanyị. Ọ na-asị ma anyị ga-emebikwa ihe ebe a. Anyị ga-etinyekwa seventh law. Wait, Ọ dị official. ihe a ga-eme gị, this will make you feel so good. And Unu continue with this shower top with the area. I will make seventh law official. Kedu ihe bụ ya? No, Jọrọ Waga, ị na-agba ya mba. next time. Ngwa ka anyị focus ọnụ na the ebe anyị na-ekwu okwu ya na. Ị na-agba ya next time eh. Dosa aka gị like this, like ịgba isi n'okpuru gị gbalite ya elu. Ịgbalite ya like this, gị wetụkwa aka gị si n'ala gbadatakwa ya again before gị tinyezie na the pink side ahụ. Nwa na-atọ. Cheka njogo Olivia, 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 Olivia. Gwa m eziokwu. Let's face fact. How many years ka ị lawa go shower? How many years ka ị lawa go shower? Gwa m eziokwu di ya. How long ka ị lago shower? Ka mmadụ ka mmadụ depth of alam shower ị nọ. Kedu ihe bụ ya? Nna. Ị lara Mgbe m shower. chọpụta shower wụ, Ị laruo na shower 3 years. Waga. Eh? Echi nchọpụta shower ka akwụgozi the origin echi onye tọgidekwara m tọgide m hell enwekwara oke ekpe nọ around nothing. Nna m adị m ka ebe ahụ jụrụ m oyi m sị elekwere nke jishọn na ọtụ m anwụbe elekwere nke ọtụ m na-anaghị eme na-anaghị eme. Crazy. Na ihe emekọta mgbe anyị na-eje tụọ kata shower. Anyị na-atụ kata shower na ọ naghị Igbo. Eh? Because ọ dịka Ma metụ ọtụ m aka nna m amịta ọtụ m aka masị lekwenụ m o lekwenụ nke ọtụ m ga-anwụ taa nna m banye na mgbanye shawa tinye na hot water ka emekwa na otu ọ dị ndụ masị gị masị ewo ndị gị adọsị ewo m na-ekpo mechie ụzọ m mechie ụzọ ka ọzọ. Wada ka m jụgoro ka m jụọ shower na ịsa efere. Kedu nke ụmụ nwaanyị Straight, stop this. Don't ask the. Don't try it inside this here. Don't you ever. Don't you ever. Mgbanye ọkịta. Don't you ever do try that thing. N'ime ebe a, as we are here. Don't you. Next thing, we're gonna say bye. We're gonna say bye. Don't you ever try that thing, remember? Don't try it. My brother, I know where you just don't try it. Kedu otu ọzọ mpa? No. Kedu for? Mm-mm, mm-mm, mm-mm. Yeah, brother, gekwa ntị na ihe shower na-eme ọfụma mara ụdị ajụjụ ị gara ajụ ndị a ndị a mebisiere anyị ife anya adịrọ dị ya mma. Ife shower adịrọ I'm not comfortable. Ihe a na-ekwu ọ na-atọ m ọchị chaa. Bọkwa ya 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 ya. What's it? Waga. Mmadụ bakwuzie iwu arụ, mmadụ bazie iwu arụ, mmadụ bazie iwu arụ. N'anya, n'anya, n'anya. The testimony. Oke mgbe ọbụla no testimony a This is a ga-ala very ike. good testimony. God bless you. You are blessed. Thank you so much for thank you so much. You did, you did, you did, you did very good. Nna m, nna m, biko, biko, withdraw that competition. We cannot make competition with shower. Yes. Mba o. We cannot compete with shower. Waga, do you know? Anyị na-asa efere, anyị sa Waga, it's not the shower that na-edriz na-ewepụta mmiri zizi. No, ị ga-akwụpụ ya from the head. Kpụpụ ya from Okay. the head. Then that mmiri Okay. na-agba like tap Okay. zzz, with that force. I did mistake bịa tii ya na the highest chimo. You will scream. If ihe mere onwe gị, if ihe mere onwe gị, no problem. Ha ewerugo nke ahụ. So ka m sapeta akwụkwọ 7 tụrụ anyị na unu ewerugo shawa. Ee, unu ewerugo shawa, mba chere unu ewerugo shawa. Nna biko, o nwere oke mgbe kpọọ m na phone of urgency. Oke mkpi kwado ka o mee travel. Ya na nwunye nọ. Oke mkpi shevu ajị amụ, nwunye bawa mba. Why? Why your lady ga-eji wee na-aba mba na oke mkpi gburu ajị amụ? Ya gwakere m ekebe eziokwu. Ọ na-akpụbi ya before ọ chọrọ ime travel. Nke bụ ọ na-akpụ ya before. Ọ nwee time eji akpụ ya iche. Does it mean anything? Eh? Ịma na akpụ aja amụ is like ịkwado ọnọdụ. Hazie Kedu ya otu bụ ọnọdụ. ịkwa kedu ihe a na-akwado? So nwoke ama nnọkọtazi feel o like. Mana nke a ọ na-eme travel. So what does that have to do with ịkpụ aja amụ? Eh? Ọ bụ onye ọ na-ahaziri ọnọdụ, so nwaanyị ga-adịkwa upset in a way. How? Because God bless you. nchicha aja ya ọdụ smooth. Tinye ọnụ die. You know, everything ịmago nụnụ. Mana ka m jikọrọ gị ajụjụ, kedu ihe gbasara travel nwoke na-ejere onwe ya with aja amụ ọ kpụrụ onwe ya? Just kpụọ feel like ịkpụ aja amụ. Enwezi time eji akpụ aja amụ iche. Feel like. Eh? Travel ọ na-aga ọwa ọwa somebody. Anyway. Mba cheka nnu ihe na-ekwu. The man is a cheater. He's going to cheat. Ị na-echi ite ọnụ shawa chere ka m pụtagoro na shawa shawa pụta pụta shawa. I'll call you back. Onye amaghị shawa na mgbede a, she's okay. Nna agwa gị eziokwu, ajụ na nwoke ama m. So on a more serious note, ịma na anyị na-ekwu ọnwa ka a na-ekwu bi ajụ na nwoke ama mme travel na nwoke kpụrụ aja amụ. Ihe wuchi to me o. Nna m agaghị na-apụkwa o na-eme travel kpụọ aja amụ na ya na-akpụ kem na-akpụ kem na-ebu akpa m si let's go together. Ka ga ọwụ na ọhọ n'ime part 2 ka anyị ga tụwa. Mana nwoke siri gị ka ọ jee is a business trip. Ama mkpụzi aja amụ wee jee business trip. What if ọ bụkwa not just to feel comfort? Okay, ka njikọrọ gị ajụjụ. My man nebe a brother biko ka m nwetakwa afa gị. Stand best biko mgbe ọbụla ị kpụrụ aja amụ mgbe iji eche ọtụ ị n'ala mgbe ọbụla ị kpụrụ aja amụ mgbe ị kpụrụ. Well, the thing is, mgbe ọbụla ị kpụkwara aja amụ, o nwere a kind of excitement ọ na-enyewe nwoke. You know, especially if nwa ada dị mma chara acha, o nwere ụdị excitement ọ na-enye. Because ịkpụ aja amụ dị smooth. Ọ dị very very smooth. O nwere ụdị excitement ọ na-enyewe nwoke. And nwoke ọbụla oke mkpi mara ihe a na like ị pụọ jebe njem nọdụ on the road. Meet ya and ịkpụrụ ihe gị ọfụma. O nwere ụdịrị joy. Confidence. Okay. Amakwa m na ihe a bụ eziokwu. For the wife to complain, eh? Kedu ihe o ji akpụrụ aja amụ? Ọ ji ime biznes na-akpụ aja amụ. O ji amụ ya eme biznes. Mmadụ ama feel is comfort. It's for comfort. Mmadụ ama feel is comfort. Comfort gịnị? For the wife gịnị jiri mee? That means di ya chọrọ inyere anyị ezigbo ọtụ, ọ na-akpọ aja amụ ya ọfụma. So pụ ya nwee ịkwa aja amụ were apụ. Onye ka ọ chọrọ ịga nye ezigbo ọtụ outside? So nwoke pụta sị ka ya shevu kene ka ọ dị ka mmadụ. Ya bụ ihe pụrụ. Ọ ka mma na o buru So ya ajị pụwa ya so ya lụta so ya kpụrụ ụlọ ya maka na alụwa kwuo nke so ahụ. just maka na ọ kpụrụ ajị amụ ọ bụrụ problem. Mana mana Waga. Onye ifuru mana kọndọm mana ọ nwere onye eziokwu ijiri mana nye ya? Eh? eziokwu Kọndọm eziokwu adịghị kọndọm n'iro. Enweghị any trace ị nwere. Just nwoke kpụrụ ajị amụ nkịtị. A na-ere kọndọm n'iro. Chere na chere Achọrọ chere m Iji kọndọm girlfriend. apụ. chere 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 Stanbex mma akpachi gị na. What is all this n'ime ebe a? Unu a na-abakwa mba? It's for comfort. Just just Comfort gịnị? Comfort comfort ọ na-enweta ọchọ ime travel ọkpụkpụ aja amụ. Hey, cherekwa. Waga. Keke bụ ọchọ ịkpọ inweta gist ọkpọ akpọ aja m. Okay, just maka na ọ na-eme travel. Just maka na ọ na-eme travel. Eh, eh. Ọkpụrụ isi ya. Nwa okorobịa akpọghị Ọkpụrụ ya nwa ọkpụrụ anụ isi ụnyaahụ, ya. akpọghị ya 2 days ago. Eh? Ihe ndị ọcha ime ị Ọkpụrụ na-eme isi travel ya. na prepare, ị na-edosashi all the things iji eme travel. So amụ gị so na ihe iji edekwa. Ọ na-edekwa no the thing, o so na ihe o ji aga, o ji eme So just travel. na ọ kpọrọ aja amụ. Ee, Waga. Birikwe birikwe nna. Ee, Eh? Alpha. I dey. Anụrụ m ihe ha na-ekwu here, kwe ịghọta. Oh yes. Ịma na ihe na-eme bụ o depend na ka nwoke si keep onwe ya at home, kwe ịghọta. Ọ Oh bụ na ọ yes. nwoke na-adị used to ebe ihe a anyị kpụ ajị amụ ya steady. Okay. Eh? Ọ na okay, ọ na-akpụba normal. Ehe, nwunye ya Ọ adịgo nọtụ. used to nwunye ya adịgo used to ihe anụnwa. Oh yes. Ehe. Ọ bụlazi na gị na-ekwado ime travel ị na gị na nwunye gị na-akụgbu wit ajị ịkwadozi ime travel ka kpụba ajị amụ nna Ekpozi nwoke nwere aja ka ọ amụ. dị. For comfort no. Ọ ma nwezi Comfort just ka o comfort gịnị? just ka o feel comfort. Mba mba Maybe no, maybe no, o luchi too much. Now, even you know,